buzondo Imano wero luneti mpunasi Umibo chiharia Pambose oneti Tutu n'abalị ọ nọ na nkuzi Eze-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-ANA Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-ANA Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-ANA ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-anyị fọdambaki ndị oche ndị anyị fọdambaki fọdị asịkala aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị faa obodo ụka bịakwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-ANA si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-ANA Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ka anyị dobiri ebe a anyị abịakwara n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya oge anyị ji awa eziokwu agwa n'ụbọchị tata bụ afọ a sị na afọ ya fụtara anyị ihe ọma ma fụtara anyị ihe ọjọọ n'Ugochi toward that temple n'ụbọchị taa ihe anyị ji wee bịa wụ ozi gbasalụ kedu ọ the best mmadụ ịhapụ okpesi chi onye ụwa ya na Ikenga chie na be Dibia why the person nọ abroad onye nwe the best onye ka anyị ji wee bịa maka ndị ọbụta abụ izi ha na-esonyere m ọmụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ọmụnwa bụ onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agbafe gbaafe mmiri emerikwazi ọrụ mmụọ dị iche iche abụgazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister bụrụkwazie onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa mana bifo anyị gaa n'iru ihe ezi mkpa ebe ụzọ kụwala gị bụ gbasalụ ọkwa dị mkpa echefụtara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ga-ebido n'Ọktoba 6 wee kwụsị na 19 aja anyị na-eji achụ na tempụl aja mbụ niile na aja epụta ihe aja mmepe ọnụ ụzọ a na-achụ na tempụl kwa ụbọchị wee ganye na that 14 days awụ mmesizi anyị chụọ aja Igbo wee chịkọta ncha ndị wee mee saraka aja esigwe n'aka ebuli otu ndị mmadụ elu echi esonye na anya bụ aja ihe ga-eme bụ
chat am na WhatsApp 0805 7837 672 0805 7837 672. If you order me a 3 prayer request, then make donation token to the account number. Chat them can you account number. Madam can next every number. How much go the account number? Okwa nke ọzọ bụ echefu na Wednesday ụbọchị anyị ji ekwubere ndị mmadụ okwu na temple n'usoro ọdịnala administration. Then nke ọzọ Sundays for counseling from 1 p.m. But ụbọchị ọbụla ị ga-abịa, you must let me know. I'm book oge maka na mma like mmadụ bịa karịa mmadụ onye nwere ike ịfụ ụbọchị ahụ. Ọ dị ka nsị come on Wednesday ka bụ ihe nwere ikwu maka ya ọkwa dị mkpa. Bịa m isiokwu anyị ji wee maka ya wee bịa. Ajụjụ bụ ọ bụ ihe ziri ezi mmadụ ịkpọtụchi onye ụwa ya n'okpesi ya na Ikenga sochi ya jee dowe ya na be Dibia ma ọ dowe ya na be Ezenwanyi ma ọ onye ọrụ mmụọ ọbụla. Mana ka anyị bụrụ ụzọ nene tune the purpose eji akpọtụ ya bụ chi n'okpesi ka mmarụ atụ. Ndị ụka Rom, ndị Katọlik, ha na-abụ ha kacha aja masị ha sị by the word of mouth spoken and because of the ritual emelo na ha akpọtụgo Jizọs ha chi ndị ụka ọbịa na achịcha. After ka ha mesịrị ya akpọtụọ chi ha nwa na achịcha ekoghị eko tinye na mọstras ma na communion plate bụrụ ejere ebe a na-akpọ tabanakụl. Ọ bụrụ nke dị na communion plate ka etinye na katamakụ mụnye ọkụ ọkụ adị anyụ anyụ chapel light dosara mmụọ ya. Ngwa nnọọ na ọ chọrọ ime disposition of that blessed sacrament, o tinye n'ihe a na-akpọ mostras ka ha na-adị ebuwe n'aka, o tinye na mostras wee display. The purpose eji wee mee bụ na ha believe ka ha nkọọ chi ha nwa ha believe na ya bụ Jizọs ha ka ọ gbadata n'ụdị achịcha, ka ọ gbadata and dwell among them, ka ọ bezie nọrọ ha nso. Ọ ya batara na ebe uduchi ya debe na chapel, ịfụ na ndị mmadụ ga na-ejezi na jam chapel ụtụtụ ehihie abalị dị na-akọsa mkpa ha maka na ha ekwenyego site n'okpukpere ha na Jizọs ha nọzi ha ugbu a nso. Na ha eridọs ije kpọtụwe Jizọs ha n'elu n'ọnọdụgo ha nso, so therefore they can easily every morning go to chapel kpee ekpere. Ịghọtara ya? That is the same purpose onye ọbụla bụ onye ọdịnala ma ọ bụ na dibịa ihe o ji akpọtụchi onye ụwa ya n'okpesi bụ maka na mba eji ihe ma wee marụ ya and ịghọta the mindset eji eme ihe inwe onwe ike ghọta ya ọfụma ma na eme the right thing. Mmụọ nọ n'ikuku, the spirits, that ya chi onye ụwa, that ya forces of nature, that forces of nature and the spirits
that Nesochigi, the what the Ikenga represents, you know. Your Besichi represented Yachonyuwa. Then Besi Ikenga, Yarachigi, together represented those entities of powers that goes in line, hand to hand with Yachonyuwa. On the Kinoya, you are faithful for the baby, or the Kappa and the Kotarhana one. Now, let me explain what you understand. What you need to understand is this, Ihe Dibia, more words, more not. None a bed near, more than a beer. You hold your to cheer, not be Kachiawa, where Norian song will do. So that Ototo Abona, Abototo, only does he joke up. Well, what will cheer? If go down to the one of the map, go down to the Gemna temple, which is one temple. Get a child on a temple. Boys in Bebo to Turuzu. Put you on your one. You can't catch him no morning to switch him. The honey they move out of all one. To Charlie and Zoo. Any doors make what to see, put your cup again. Macamania and the good do. So you remember just show you making angry. You can't get him the morning again. When I chim so, that him the cake and then one at so the purpose in you will look about to have permanently. How do you know, Bessie? Boom, Koga, boom, Bob, and I can talk to them or to a year. Aban, so, mana able to show you what, Bana about to show you one mother, feed ye. Any drobesi, more from each other, able to ye called a permanent. You will look about near Nanyang, face east. The boy I see a ball on east, west, north, and south. Now, but I don't put it at night. You are one year to a Chukia. More, I won't know the Chuquadia also, more than and the Chuquana pharmacy. Show you what on the tour. Not one day to a Situquag on so. Mana, no, the Chuquag Macano beard, yeah. Mana never honor. The good honor, no one to keep a win. No, I can't hear Maria. More Quandonia and Nigeria Jiraki and name. More beer in York, Jiraki, and I was here on it one day. He had a bowl, not bottle Chiama, Morian, is charging or cocoa. There are Chiama making it call Chiama and walk out behind there for one entertainment. Chiama Bocanic. Nanyang, this area. Your career, Macono. What you did is just to call Chiawa, Trolley Archer. That was. Then, Imacharanka, it okay. Now, money here, what to see a confined there in one place, go where they accessible to you every time. Now, there. So, Manobruna, near Nona, every day will be seen. What be Siawa honor at the disposal. That is right now. In the morning, I know we will see better. Then, what is the essence of going a confined in one place? Now, propose about you have access so that you will be able to get on no basis so that they can easily come. No, see, it's in you will call what to be again. We can recall it what they are. So now, about when they got a heavy chair, now, Gabo to Nanyang, Nanketi, no Bessie. Now, it does not make sense. Marvel they bought to a chiggy. Now, no Bessie. Tobe na Kewa Dibia, Monanke Ezenwanyi, Lorum Bachamini. Italia, Bawe confined is the chiggy na Ezenwanyi, Mona Dibia. Keduzi kisi hope na chiga e confine na bedibia. Gesi we na megide. Na esogi.
because he go away confine like other so. So the best thing to do for you in all mbadi anya hapụ chi gị ịkpọtuo chi gị n'igbo ya anụ chukwu ya gwazie na ebe ọbụla ị nọ kpọọ ya oku ya zaghị. That is the best for you. It does not make sense na ịkpọtuo chi gị ọ nọ na be dibịa ọtara ya nọ na be dibịa because ọ nọ na be dibịa like that ọ dị possible na etu ọ na be dibịa na onye dibịa nwa ga-ebenefit more maka na chi gị ahụ na-ekpọtụ gị n'okpesi tinye na symbol confine in one place ọtara ya. So ọ kaara gị mma ọ bụrụ na outside the country kpọtụ na chi gị n'okpesi akpọtụrụ uchi dị ka ogbuori ya anụ isi oke ịkpọzie chi gị ebe ọ nọ in gratitude kelee ya and ịkpọtụrụ n'okpesi ọ bụrụ onye ahụ dị best for you maka na chi bụ ihe nwere okpesi nke ya ọtara ya. O nwere symbol agwụ gị ihe gbasara agwụ gị na chi abụrụ ofu. Agwụ bụ ọgwụgwọ ebe alụrụ agwụ n'ala agwụ ọdị n'okuku agwụ dị n'ala mgbe a na-arụ ya afọ na-enwere ihe a na-akpọ ọpụpụ agwụ na mbata agwụ. So agwụ nwere ebe o si apụ ebe o si abata abata. So agwụ gị once you feed ya agwụ ga na-apụ na-abata na-connect with you ebe ọ nwere n'ụkọ na agwụ bụ forces not behind their talent. So nke a one. So ọgwa na agwụ gị na-achịpụtara agwụ n'okuku anwa ị na-anya na ihe gbasara okuku ahụ ya afụ ebe emere ya ọkpụkpụ agwụ na mbata agwụ. So agwụ moves emeke provision ebe agwụ ga-esi na-atravel na ebe ị nọ na-abata ọtara ya. Ihe dị mkpa bụ mana agwụ ahụ na-akpọtara ha ọnụ chukwu aha ebe a nọ ka ebe a na-echukwa ha ebe a na-enye ha nri akpọtụrụ ha n'okpesi nwere ihe dịka okpesi dị na ya ọtara ya nwere ihe dịka okpesi dị na ya. Ihe mere ha bụ temporal abort ebe ha ga ọ ya kpatara dibịa na nwechagoro agwụ alụ na nwoke mana bifo mmadụ enwezie Ikenga agwụ na ezumezu agwụ ma na onye agha abụzi dibịa dọwaziri ya n'otu ebe nke agha chi n'okpesi ma na onye abụ mana fụ onye nkịtị si ihe nwere ike inwede ya bụ anyị na-alụrụ agwụ nke alụrụ alụ ma ọ na-emerụ nkoku ọ dibịa wụ onye ga-enwezi ezumezu ha ncha niile asị dibịa ọ bụ ọtara ya. So ha na-agba bụrụ ofu ị ghara iji ya were mmadụ matụ na mana nke dị mkpa wụ nke chi a na-akpọtu na statu a na-akpọtu n'okpesi kpọtụ n'okpesi akpọtụ Ikenga n'okpesi ọtara ya. So mana ọ bụrụ na ị na-eme dibịa ma ọ na ị na-eme Ezenwanyi ọ dịrịrị mkpa na ya akpọtụ chi gị n'okpesi ka the more closer hand of the soul the better for your work. Ya ga-esi nwa ajụjụ achọrọ ka bido atọ ogologo o nwere isi share nwa ajụjụ na nkụzi a nkụzi ka ị ga-eme wụ send ya message na WhatsApp 08057837672 maọbụ na ịchọ ka ịgba anaghị afa mmiri emi. I repeat 08057837672 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile nke niile siri aka ya bịa ekwubie m okwu n'isi friends and well wishers all over the world living under the influence of our voice. Ka Chukwu Okike na ndị angelo nke Chukwu ndị na-agagharị na-eme mma gọzie nwoke ma gọzie nwaanyị na distansị ama abụnata ịbara ya ezigbo ka ma agwa ịbara ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile siri aka ya bịa ya gazie ka ọ dịkwa n'ihu oge a echi niile bụ Tọzdee. Ya gazie na
Ọ dị na-etu a echi niile ya gazie nụ